Ngwa ị chọrọ ime ihe ndị kwesịrị ime iji hụ na alụmdi na nwunye gị gara nnọọ sịrịrị m werere ihe ndị kwesịrị ime iji hụ na ị zara siwiti na ọnị alụmdi na nwunye. Mgbasonyere Uchenna Clever Ọnụọha nwa gara mma ya ziziri nke ọma na nwaada nwoke ọcha Clara onye eze mkpọga n'ihe omume Ije Di Na Nwunye ụbọchị Mọnde ọbụla ma ọ kụọ elekere 5 nke mgbede n'ụlọ mgbasa ozi Echo 100.7 ka ha bunye gị uche ma gbazie gị ihe ndị ị ga-eme iji chekwaa alụmdi na nwunye gị. Sonyere ha ma kporie ndụ dị na alụmdi na nwunye. Egbe ịhụnanya a na-agụ ya otu a ya na-atọ amame na-aghọta ya bụ ihe eme egwu a na-ada na mgbede a echetarala m ihe mgbe m dị na ụlọ akwụkwọ sekọndịrị mgbe ahụ lekwa ọmalịcha nwaanyị ọwụ m na-akpanyere anya nwaanyị ọma ọ na-agafe otu m na-akpanyere ya anya ya nwa na onwe ya na-agafekwa ya na-akpanyere m anya ya dịcha nnọọ ka obi mụ na ya anya ọ na-arụkọ. Ị na-agwa m ka enwe nye ọzọ ịgwa gị? I am telling you my love story. My love story ka m na-akọrọ gị ya dịcha nnọọ ka obi mụ na ya anya ọ na-agakọ ya gafee obi eme mkpụrụrụ mụnwa gafeekwa obi eme ya kpụrụrụ esi ọ na-abịa ya akpụkpọ mee aga m itie frensị ya jụwa ya sị nke ọ na-abịa ya akpụkpọ udo ọ dịkwa. Echetala m otu ụbọchị ahụ kwa otu onye n'ime ndị oyi ya abawaara m kedu ihe m na-ajụkọde nwa sị ya ime ihe mere m ji ajụ ya amaghị na mgbe ahụ ka lọvụ ahụ na-akpagharị m na-aghọta ya bụ ihe ịma lọvụ a na-ekwu okwu ya o sikwara ike na-aghọta ka ndị Igbo mụrụ nze ma m ọzọ kedu ka o si aga kedu ka eke si anya mmiri ka ọ bụ anwụ n'ogbe gị eji m n'aka na Chineke na-emere onwe ya aha na ya bụ ahịa ahụ ị na-azụ na ya bụ ọrụ ahụ ị na-arụ na ya bụ ụgbọala ahụ ị na-anya na ya bụ ihe ahụ ị na-eme na mgbede eji m n'aka na onwe ya onye na-aghọrị. Ọ bụ otu a ka anyị si anabata ụnụ n'ihe omume anyị bụ Ije Di Na Nwunye nke ụlọ mgbasa ozi Echo FM 1. Clara again allow me to concentrate. Hey. Kedu dị ihe ọwụ? Oh Lord. How you go concentrate? Make I see how you go. Uche concentrate ka mmara. Leave me can concentrate ya. Ka mmara akwa gị. Eji m n'aka na Chineke na-emerụ onwe ya aha na ya bụ ihe ahụ ị na-eme. Ọ bụ otu a ka anyị si anabata ụnụ n'ihe omume anyị bụ Ije Di Na Nwunye nke ụlọ mgbasa ozi Echo FM 100.7 bụ ihe omume ahụ anyị na-anọ na-eleba ya anya bụ okwu gbasatara alụmdi na nwunye. Anyị awụchala na nke mgbede a bụ na anyị awụchala mana asị ọ na-abụ ekwe ekele ihu asa kelee ọha na eze. Introduce me well ka obi ara m mma. Igirigi ayamma ebelebe eze nwaanyị Mbaise kelekwa gị Clara onye ọnụ warawara ekelekwa gị
ị ga-adị ka echi maka na echi anaghị agbụ agbụ ọchụ nwa ọkụkọ nwa ada nwa ọkụkọ nwee ngwe ọsọ ọkụ na-agba nwa awọ na-ala onye na-achụ ihe onye na-enweghị ihe o mere ya na-akụnye aka n'ogo ama mme na nghọta Clara Nwambise nnọọ ya ngwanụ the floor is yours. ịgbalịala odogwu na redio igbo ndị ọma mgbede ọma na ole otu unu mere na-ahụ na ụbọchị nke taa ọ na-agakwa n'anya a sị m ya gaziere unu si mgbede a marụ nụ mma ndewo dịka ị na-ekwe ekele o nwere ka m si mee gị interrupt o nwere ka m si na-agị okwu n'ọnụ ị hụrụ ihe a niile ị na-asụ ji na mgbede a Clara nwoke ọcha adị m ready for you you know ihe ahụ ị na-asụ ji ga-emecha were ọnụ gị kpuo ya ya bụrụ na ukwu na-ara gị ahụ ị ga-emecha kpuo ya ọ dị egwu ka ọ dị ọnụ manụ ka anyị si eme ya ị hụkwara na mgbede a mụ na nwaanyị nọ m n'akụkụ mụ na ya ga-abịa nnọọ jikọta aka ka igorobe nyọra gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ọfọfọ ya mere nwanne gị ahụ ikwu gị ahụghị gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya bụ Uchenna Clever Ọnụọha nwa gara mmanya zuziri nke ọma baba nkịtị na onwe ya nwoke na-agba mbọ ka ike kwere ya ji asị gị aṅụ na ngwa maka na nke bụ mkpọ na-abịa n'ihe omume anyị bụ ije di na nwunye nke mgbede a o nwere ajụjụ gbara abụba anyị ji wee wochaa na nke taa ịma asị ọ na-abụ ihe karịa si tụọ ya aka ajụjụ nke mgbede a ọ dara ụda ọ dara ụda gezie ntị ya bụrụ na ị lụrụ nwaanyị maọbụ na ị lụrụ di maọbụ na ị lụrụ ka a sị na ị lụrụ nwaanyị maọbụ na ị lụrụ di nwunye gị maọbụ di gị aha gị jee gbaa awee maachị n'ezi gị jide ya ya bịa rịọ gị mgbaghara sị gị forgive me na o mejọọla ya na ọ gara aga gbaa awee maachị ọ gara aga na-achụ ụmụ nwaanyị ọzọ n'ezi maọbụ na ọ gara aga na-achụ ụmụ nwoke ọzọ n'ezi ị ga-agbaghara ya ka m malite ebe ị nọ ndị ke oke ịmalite ebe m nọ ndị ke ka ịmalite gị mmewa ajọ osisi iti gị ndị ihe oke ịmalite how Clara nwoke ọcha asa na-esi n'ụlọ mawa mma tupu apụwa ama ajụjụ a na-abịara gị ị ga-forgive ya ndị ihe ọ ga-eji gawa n'ezi first of all Uche why ọ ga-eji gawa n'ezi first of all ịjụga m ihe mere o ji aga n'ezi eji m achụ nwaanyị n'ezi leenụ harmless question m jụrụ gị ga-asa gị jụgwa m ihe mere o ji aga n'ezi ịjụga gị ajụjụ kwa ị na-ajụ nwoke ihe mere o ji aga n'ezi why ọ ga-eji aga n'ezi first ị ga-agbaghara ya ka ọ bụ na ị gaghị agbaghara ya o dipendere like ụdịrị nwaanyị ọ chụrụ ka ọ gịnị kedu ụdị ikpo okwu aha o dipendere otu o si gbaa n'ezi ahụ ha why are you sounding politically correct anaghị m aghọta gị Uche o ịma enwe ndị na-aja akpachapụcha anya ha akpachapụcha anya ha na-eme ya ka a mara ihe ị ga-eme nkwa ndị ọ na-awụ na ọwụ ọnwụnwa bịara ha abịara onye m jisi go dipendere ị ghọtara ihe m na-ekwu ya wee ihe ị na-akọwa bụ na o nwee ka isi jide di gị ebe ọ na-agba awee maachị ga-epenwere ya otu a ya bata gbuora gị ikpere n'ala sị Clara forgive me Clara forgive me agaghị m eme ha ya ọzọ ị ga-agbaghara ya from the bottom of his heart o si n'ala ala obi ya pụta aga m agbaghara ya kedu ka ị ga-esi ama na o si ya n'ala ala obi dipendere otu o si rịọ arịrịọ ahụ mama ama m ga-agbaghara ya ma maka amamihe m ji ekwu Uche ọ maka gị ka m ji na-ekwu ọ maka gị ọ ihe mere iji eme aka ahụ ọ dị ego ike gwọrọ ka ọ dị na mgbede nke abụọ ajụjụ anyị ga-eleba anya ịmasị ọ na-abụ ihe karịasị ma egene tụọ ya aka ị ga-agbalị gaa na Facebook anyị ga ebe ahụ gaa sonyere anyị ruo na Facebook chọwa Eco FM 100.7 Eco FM 100.7 maọbụ gị dee naanị Eco FM ECHO FM jiri capital letter dee ya kliki ịkpam kiriwe anyị live ebe ahụ zibatara anyị ozi n'ajụjụ ahụ anyị ji wochaa na mgbede abụ nke na-asị ya bụrụ na ị lụrụ nwaanyị maọbụ na ị lụrụ di nwunye gị maọbụ di gị aha gị n'ime ụlọ jee gbaa away match n'ezi
dịka Chineke si eme ihe ya otu a gaa gara lekwa di gị ebe ọ gbadoro nwaanyị otu a na-agba ya enyi gị jide ya prịkọtọm maọbụ na ijidere ha n'akwa ndina n'ụlọ oriri na nkwari maọbụ ikekwe di gị bịara jide gị ebe nwoke ọzọ na-azụnye gị shawama ya bịa rịọ gị mgbaghara sị gị forgive me o ị ga-agbaghara ya ihe awa ajụjụ anyị na-ajụ na mgbede a maka na ihe mere ajụjụ ajụ wee daa bụ ụmụ nwoke ọ na-abụ akpa aka n'ọnụ ha sị man shall not live by ofe ọkọrọ alone na ọ na-adị mma nwoke rite ofe ọkọrọ ya erite ofe egusi ya erite ofe olugbo enwere ịgba n'ezi na-eproduce nwa of course onye m ji na-agwa gị o dipendere the level of ịgba n'ezi ọwa ọ na-agbawa obi nke a bụ ajụjụ anyị ga-anara ọsịsa ya na mgbede a ya mere ka ọ dị ka anyị nara naanị ọkpụkpọ oku atọ je nnọọ je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ọ n'ebe ahụ na mgbede a ndewo this and that ijide nwunye gị ebe ọ na-agba awa maachị n'ezi ị ga-agbaghara ya o jidekwanụ gị nwa ugbu a ka anyị ghọtara ihe ị na-akọwa ị ga-agbalị kpọghachi ihe ị na-akọwa bụ na ijide ya ala o jidekwa gị ya ala maka na ọ gị nwawu Chineke mgbede ọma ndewo mgbede ọma Uche Clara ya nọchọrọ na fence jump out ya kwa nọchọrọ nọkwa n'elu fence ya nọrọ ejiri ya jide ya na-agbara ya na-agba ya na-beat around the bush Uche le answer needri a or olu need protocol a or olu Uche ga ntị ya wụrụ m ma enwere one ilu na Bible aki enwere na-agbaghara akwụkwọ nsọ ma ndị ọbụla mere megide mmụọ nsọ onweghị mgbaghara a na-agbaghara Uche gide ihe onye echeri ofe ọkwere ihe gị na Clara na-alụ Clara wọrị gị mma o ji agba iji gịnị mere o ji agba iji wọrị maka njide ya no ọ ga-ala gosi bikọs maka ihe awụwụ o jidekwanụ gị nwa Uche ya jide n'ụmụ nwa na ihe ọ chọrọ ime ya eme ya jide m ọ chọrọ ime ya jide bikọs enwe nwoke na-ejidezi ya ahụla na ya chizi na ọ gama ala ahụla na ya jidekwana ya ma alakpuo na-eche echiche ama ma gbaghara ya ga-alakpogode for that time ndewo ya gaziere gị nwoke ọma enyi ọha ị hụrụ tebụl a na mgbede anyị ga-akwakasị ya anyị ga-esheki tebụl ahụ na mgbede a nye nwoke ji ezinụlọ o nwere ala ka esi kwụọ gị ụgwọ ọnwa pịrụrụ m agaghị ahụzi gị n'ụlọ gị na-epigharị ka ọkpa gị na ụmụ tịrịtịrị ndị a otu a ka gị na ha ga-adị na-ayị akpa gị aka n'ọnụ man shall not live by ofe ọkọrọ alone ọ na-adịkwanụ mma nwoke rite ofe ọkọrọ ya erite ofe egusi ọ na-adịkwanụ mma nwoke nọtụ ya eche njitu ọ naanị nwaanyị ya ka ọ ga-alụ o nwere ọtụtụ ụmụ nwoke ihe awụ dia national anthem kedu ihe mere ọ ga-eji wụrụ naanị nwaanyị lụrụ n'ụlọ ka ị ga-adị na-etest ị kwesịrị nọtụ ntakịrị gị test onye ezi nyekwanụ gị nwa bụ nwaanyị nọ na di achọ di ịga ahịa gị mikpuo anọrọ n'ọdụ ebe a na-ere akpa na-agba gị enyi na-azụtara gị ọkpa na-azụtara gị mineral gị na-aṅụ n'ọdụ ebe a na-ere akwa gị ga ebe ahụ ga mikpuo chee na onwe ya onye na-ahụ gị di gị anọrọ n'ụlọ nwoke ọzọ agbado gị ọkpa taa tebụl anyị ga-akwakasị ya gị nwa bụ onye nke nwoke ọtụtụ ugboro ka nwaanyị gị na-ejide gị ebe gị na ụmụ tịrịntịrịm ndị a ebe ị nọ na-ere onwe gị kọbọ n'ihu ha ihe na-esere gị na ya bụ maka na o jidere gị
ọgwụkwala o. Kemgbe ahụ gị pụrụ aja ụkwụ ya. Ọgwụkwala Ihe o. niile o mere ọnwa anyị ọjọọ. Gịnị mere o ji jide gị? Kedu ihe mere o ji jide gị? Ndị ihe onyo arịga gị ọpa. Kedu ihe ọ na-monitor your movement? Ọkpa fonu, ọkpa ekwentị gị aka ebe a gị tiwe gị bawa. Kedu ihe mere ọ ga-eji atọchị fonu gị? Kedu ihe mere o ji amonitọ ndụ gị ka nke a mekwara ka nke a na-eme gị? N'ihi na enwere cockroach in your cupboard. In your cupboard ị na-aha ede. O nwere ala ka salari ahụ si belata gị dị mbọ nyerezie nwunye gị aka biwe akpụkpọ nri Ya lọta ụlọ. gị lọtawa eli maka na salari emeela gịnị agbadala. Mma na-eme onwe ya echie na ọ na-eme gịnị ọ na-eme ọbọ. Gị bụ nwaanyị na-ege anyị ntị na mgbede a, ijide di gị n'ihu ọrụ ebe ọ gbadoro nwaanyị nọrọ ebe ahụ na-agba ya titi, ị ga-agbaghara ya? Gị ma bụkwanụ nwoke na-ege anyị ntị na mgbede, onwe ka isi nwa jide nwunye gị ebe nwoke ọzọ nọ na-asa ya isi si ya leave you na ya ha gị bịa ka ịlụwa ya, ị ga-agbaghara ya? Ọ n'ebe ahụ na mgbede a. Mgbede ọma. Ndewo. Ị ka nọ ya? Gaa n'ihu. Esi m Owere akpọ. Gịnị bụ aha gị? Aha m Ochi ga-emezu. Unu ji okwu ọma this evening, na ọ dị very important ọ bụla ige ntị. Gaa n'ihu nye anyị ọsịsa oge adịghị ijide nwaanyị gị ebe nwoke ọzọ na-agbado ya, ị ga-agbaghara ya? Ihe m na-akọ ama agbaghara ya bọtụ na ya. Nwa agakọ na ala ka o jide m. Ana ebe ọ ga-aka ewe m iwe mụọ ejide ya, ọ ka mara ejide m da mụọ ejide ya. Nwa agakọ na ala ka ha dịkpa ahụ mee na ndụ m, agakọ na m ala eki. Ya jide m, ọ ga-ewute m. Njideke ọ ga-ewute m. Ndewo. Dekwara gị nwaanyị ọma. Mgbochi ọrịa ka mma karịa ọgwụgwọ ọrịa. Ọ sị na ọ gaghị achọ ka o mee na ndụ ya. Kembụ ka ihe ime ị ga-eji apụwa ama. How? Gbakene m ihe nwaanyị ọzọ nwere nwaanyị gị na-enweghị. You know? Ọ dị egbo ka anyị mezie ọkpụkpọ oku a isi tupu anyị eje nnọọ je ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị na mgbede a. Ọ n'ebe ahụ nke a kụchapụla, gbalịa kpọghachie mmadụ ọnọkwadị ya. Ndewo. Anyị dị mma o. Esi m Poli na-akpọ gị na Clara, ị nọọla? Ndewo, gaa n'ihu ịnụ. Nchere m mgbado ya, aga m asị ya ọwụ misteki ka o mere na nke mbụ. O mekwa ọzọ, masị ya na ọwụ Mike nwere. Ọ tụrụ ya nke ọzọ, masị ya nna m gwa kụwa ka m kụwa ka anyị ma ihe ga-emezi m. Okay. Onye ọbụla kụrịwa siwa. Ọkwa ya la? Ọ dị egwu. Ọtụrụ onye nke a na-akọ. Na o jide di ya nke mbụ ya awọ ọnụ ya, o jide ya nke abụọ ya awọ ọnụ ya, nke atọ ya onye ọbụla kụrịsiwazie. Ọ dị ego. Ọ n'ebe ahụ na mgbede a. Ndewo. Aha m Daniel Kolekon Wedra. Gaa n'ihu Daniel, ijide nwunye gị n'ihu ọrụ ebe nwoke ọzọ nọ na-agbado ya, ị ga-agbaghara ya? Ma ọ na ọchị m gbaghara, aga m agbaghara ya. Ya jidekwanụ gị nwa. Ime nyere ihe like ị ga-agbaghara ya? Yes. Ọ ga-esi gị n'ala obi gị gbaghara ya? Yes. Ndewo. Ya gaziri gị nọ. Ọ dị egwu. Ebere ya ka ọ dị igbo mụrụ nze ma ọzọ nọrọkwa ebe ahụ agagharị ka anyị jee nnọọ je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie anyị aga n'ihu narakwa ọkpụkpọ oku gị na ya bụ ajụjụ anyị ji wee wechaa na mgbede a bụ nke na-asị ya bụrụ na ị lụrụ nwaanyị maọbụ na ị lụrụ di, nwunye gị maọbụ di gị aha gị jee gbaa awa maachị n'ezi, gị jide ya ya bịa rịọ gị mgbaghara, ị ga-agbaghara ya? Nke a bụ ajụjụ anyị na-ajụ na mgbede a. N'ihi ya bụrụ na ị nwere ọsịsa soro ibe gị zibatara anyị ozi na Facebook anyị nakwa na WhatsApp anyị lọghachie ya bụ dara anyị tanyere eze, anyị arazie ya ka ọ dị dadarara nọrọkwa ebe ahụ agagharịkpala ọkụ gbagbo eze esemokwu nwaanyị na delu ya
asọkata eze arụrụ ala anya otu ụbọchị ekpuru nkata n'ihu gba ya okwu ike agwụla ịma na o nwere ọtụtụ ụmụ nwoke ị ga-ahụ onye nke na-anya bọsị ime ọ ga-anyakata ya nyachaa ya aga mere nwaanyị akaụntụ nwaanyị ọzọ mere akaụntụ ahụ niile ahụ ọ tara ama m na-aghọta ebe anyị na-aga ọ na-egekwa anyị ntị na mgbede a ọ makwa ihe anyị na-akọwa ị hụrụ akụkụ niile ahụ ọ malitere ịta kemgbe ụtụtụ hihigide ihe niile ọ na-ahịhị ị hụrụ this evening ọ ga-aga n'aka nwaanyị ga mere ya gịnị akaụntụ nwaanyị ọzọ dịka ị na-anụkwa olu anyị na mgbede a o nwere onye salari ya agwụla o salari akpọrọ ya today wu 6th salari akpọrọ ya eme na gịnị agwụla ọ gaala ga were ya ga mere nwaanyị ọzọ gịnị akaụntụ ya lawazie na famili ya gbara korim chịrị aka nkịtị ama m na-aghọta ebe anyị na-aga o nwekwara ndị na-ege anyị ntị na mgbede ikekwa ahịa ka ị na-ere ahịa gị ahụ ọ fọrọ ntakịrị ka ọ dakpọọ ọ nwaanyị rikpọrọ ya uche aghọta m o nwekwara ọmalịcha nwaanyị na-ege anyị ntị na mgbede a ọ nọ na di o mana ị hụrụ this evening nwoke ọzọ adrọpụọla ya meseji si ya come around ọ na-aprepa ya ịga mitie ya ọ na-anụkwa olu anyị na mgbede a ọ nọ na di achọ di o ji ụkwụ ebi ọkazi uche ka ekwanụ maka ndị ga-asị di ha na ha na-aga ọrụ gị etighị isi ebe ọzọ mana ị gwara ya na ịgaji ọrụ gị chee na nwaanyị elo na ọ dị innocent ịmaghị na nwaanyị elo ya na onye na-egbu anụ nọ n'enyi o ruo ebe ahụ otu egbujuchara ya ndị egbucha ya ebute ya bịa shiere gị na-ere egbujuchara ya na-aja eze otu na-aja eze ọ nọ na di eme gịnị achọ di ọ nọ na di were okwu ebi ọkazi uche akwa ime ihe gburu nwoke ka ụdị ha gịnị ka ọ na-akpọla nwoke azụ ịmakwa ihe a na-akọdo ihe ya na-enye gị iwe na-ewetata ụlọ eshiri di gị ya na-eri ọ dị egwu ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwute ya mere ka ọ dị na mgbede a n'ihe omume anyị bụ ije di na nwunye ajụjụ anyị na-ajụ wee bụrụ ya bụrụ na ị lụrụ nwaanyị maọbụ na ị lụrụ di nwunye gị maọbụ di gị aha gị ji gbaa wee maachị n'ezi Chineke eme ebere gị jide ya bịa rịọ gị mgbaghara sị gị forgive me ị ga-agbaghara ya nke a bụ ajụjụ anyị na-ajụ gị na mgbede a nye gị bụ nwoke maọbụ nwaanyị nọ n'alụmdi na nwunye lee ihe ndị ị kwesịrị ịmata mgbe ọbụla ị hapụrụ di gị maọbụ nwaanyị gị jee gbaa n'ezi o nwere ihe ndị ị kwesịrị ịmata na mgbede a di gị maọbụ nwunye gị nwere ike ịgbaghara gị mana ọ gaghị apụ ya n'obi ndị otu shapụkwana ya n'obi ama m na-aghọta ebe anyị na-aga mgbe wele imere ụdị ihe ahụ ma nke nwoke ma nke nwaanyị igbile lọvụ ahụ mma ịhụnanya ahụ nwere ebe ị nọ igbile ya mma o nwere ike ịdata anytime uche trọsụ nwoke ahụ ma nwaanyị ahụ gbara gị ama m ịghọtara si mba ịma ndị m a ga-eme n'ihe nwaanyị m a ga-eme gị nwa ahụ amenye ya ejide gị uche enwe ihe nwere ike ime ya lọvụ gị ma ọ gbaa gị trọsụ ọzọ maka na ilele ibitere yela da lọv ibitere ị hụrụ ekwentị ahụ ị na-ezo ma otu ụbọchị anwụ ga-eke ahụ ihe ntegburu ị hụrụ ihe ahụ ị na-ezoma n'ekwentị gị one day anwụ ga-eke va ahụ ihe nte mere gịnị ntegburu marriage iji aghụghọ ji eso iji aghụghọ nọrọ na marriage ahụ otu a ka ndụ gị jupụtara na kpurukpuru na marriage ahụ marriage gị ọ wee sị nọ na ya otu a ka aghụghọ jupụtara gị n'ime ị naghị agba nwunye gị eziokwu ị naghịkwa na-agba di gị eziokwu akpa gị aka n'ọnụ ebe a gị ihe asị akpa gị aka n'ọnụ ebe a gị ihe asị fonu gị ahụ ọ dị gị mkpa ị na-arịagode arịa otu a ka iji ya gị kụrụ ya chim otu a ị naghị aha ya aha maka na o nwere ihe ị na-ezo n'ekwentị ahụ akpakpa gị aka n'ọnụ ịlọvụrụ your husband ịlọvụrụ your wife ọ dị ego ka anyị na-ekwe mara ma o nwere ihe anyị ga-ekwute ike agwụla di gị
nwere ike ịgbaghara gị nwunye gị nwere ike ịgbaghara gị mana ọ gaghị apụ ya apụ na gịnị n'obi na-aghọta ya bụ ihe maka na ọnya laa apa ya ga-anọrọ na-aghọta ya bụ ihe ịdọghịcha ihe a niile ị na-adọghị otu obere nwatakịrị ọwa bụrụ onye ga-eri ego gị na wao o nwekwara ka ọ dị nwanne na-aghọta ya bụ ihe ị na-akọwa na ịtacha akwụkwọ a niile nwaanyị ọzọ ga-eri ego a ọ bụghị ezinụlọ gị ọ bụghị nwunye gị ọ bụghị ụmụ gị nwaanyị ọzọ ga-eri ego a enwekọ ọma m na ọ larụzie ya gbara aka korim lawazie n'ezinụlọ kọrọ nwunye ya akụkọ mgbe ọbụla akụkọ jupụtara gị ọnụ mgbe ọbụla moto gị mebiri mgbe ọbụla akụkọ jupụtara gị ọnụ mgbe ọbụla ị na-arụ steering ị na-arụ taya gị larụ gị kọrọ nwaanyị mmadụ akụkọ ị na-arụ gia bọs mgbe ọbụla moto gị na fọt o nweghị mgbe ị ga-abata ya ụbọchị ama mma ọwụ today ọ dị ego gị were awọ nọgide nwunye gị gị were awọ nọgide di gị na-akpata na-abụ gị n'isi gị na-abụkpọ ya anya nwoke mmadụ nye gị ego gị ga lee nwatakịrị shịrịshịrị nọ na mahadum na-ekere ya abụọ nwaanyị ha ka gị uche eche m isi ime ihe ihe ị ga-emenwe afford otu ị nọ now ya wuru obere nwatakịrị nwoke ihe savisi gị ị ga-emecha gwa anyị ụdịrị ọyịlị nwoke ahụ ji asavisi gị di gị na-enweghị ị ga-emecha pụta n'ọgbọ were maịkị otu a bandị mmadụ ladies and gentlemen o nwere ọyịlị nwoke a m na-emere akaụntụ ji asavisi m di m enweghị ọyịlị ọwọ ọkwa gị nwa nwoke mmadụ gbachaa lịkalịka bịa gụrụ ego nye gị enye gị ego ji ezụta ihe n'ahịa gị zụrụ mkpọkọrọ ihe lọta gaa ebe ahụ ga were ya nye nwoke ọzọ uche ọ ka njọ ndị ka obodo dị obodo oyibo ọka uche aka dị ndị ke n'ọnụ dị ihe ị na-adị ihe nọ ha aka na-emetọ uche ndị ke nọ uche obodo gwụrụ agwụ oyi gị nwoke ma the time your husband na-adị around ọ ma the time ọ na-anaghị ana around nke bụ eziokwu gị mama na ụmụ niile ahụ ị mụrụ some of them awụ ọkwa hụrụ tebụl anyị ga-akwakasị ya na mgbede a ọ fọrọ otu okwe ka anyị kwakapụ ya na-awọta ebe anyị na-aga gị ma na onwe gị mana ụmụaka ndị a n'ọwụ di gị mụrụ ị ga awe ga-agbata nwa gị bịa kwere ya nwoke dịwazie romantic all of a sudden dịwazie romantic all of a sudden bewa ka iji ọ dị egwu sometimes the man go dey wonder so dị ịhụnanya nke nwunye mbịara nwoke mmadụ ihe awụ sign ebe a ka anyị ga-akọwara gị ihe a nwunye nke m a na-emekọ n'otu all of a sudden nwunye gị awụrụ nwunye gị a na-emezi love ka ndị Nollywood nwunye gị enyewazie gị love Nollywood standard otu a mepewazi ị kwesịrị nọrọ otu a gị sị come on leave me ọ gịnị na-eme gị kedu mgbe ị bidoro mewe ke ihe nọ gị n'ime na-eme ihe a ọnụ gaje ịmụ nwa mana nwa ahụ agaghị abụ nke gị na-aghọta ebe anyị na-aga ihe niile na-eme sensensem serere na-aghọta ya bụ ihe ọkwa tebụl a anyị ga-akwakapụ ya ebe ị na-achọghị iji eziokwu ji mee gịnị so di gị ị chọghịkwa na iji eziokwu ji so gịnị nwunye gị otu a ka unu ji aghụghọ anọgide onwe unu otu a ka unu ji aghụghọ eme gịnị anọgide onwe unu ọ dịlanụ mma ike gboro ihe ọzọ ị kwesịkwara ịma na mgbede a wee bụrụ ịbụrụ nwoke ma ọ bụ nwaanyị na-agba n'ezi iji aka gị abụọ akwatu ezinụlọ gị ozugbo njenụ ilele foundation ezinụlọ na-akwa ya
ịma na ịkwagide ya akrakịwa obere oge ya ada ịma mgbe ole ibira bịa mee ala ụda dị si na-ebido mewe exist ọ krakịwala obere ihe ka ihu ya ada birigidim how the mighty has fallen. gị wuruzie Samson iji aka kpatu ụlọ otu a ịhụrụ ihe ị na-eme ezinụlọ gị ka ị na-akpatu ezinụlọ gị ka ị na-eme gịnị ka ị na-akpatu otu ihe ị ga-aghọta wee bụrụ onwe ihe zoro ezo n'okpuru anyanwụ ihe ahụ ị na-eme chee na onwe ya onye ma mmadụ ma one day na gịnị na one day ọ bụ ihe ị ga-ebu n'obi ya bụ ka ị were eziokwu ka ị were obi gị niile ji wulite ezinụlọ gị lee ka isi were aghụghọ eso ezinụlọ gị gị kwa o lee ka isi were aghụghọ nọgide onwe gị eso ezinụlọ gị di gị emepele gị ahịa nwoke erikpọọ ya emepe nke a nwoke erikpọọ ya gị chee na nwoke mmadụ amaghị nwoke mmadụ gbaa lekalịkalịkalịkalị ya dị ihe na-eri gị ego amaghị gị ma bụkwa na onye nke nwoke ahụ niile ị na-ata lee ka ị na-aṅụ jakị ka ewu ihe ị na-ajakịkwa ịtacha ahụhụ a niile tacha ya wụrụ nwatakịrị nọ na mahadum ga-erikpọ gị ị na-anwụ for nothing ga-erikpọ gị dị ego otom ya ga-ewere ATM ya uche o naanị maka udo ọ ga-asọrọ gị na-ege eru 2 minutes ọ bụla ihe mere iji eme ha ude na-adịkwa m oshi ya n'obi ọkwa ka o pretend ya ka ị ga-anwụ ike pụta redio afọ gị ọfụ na mgbede agbanyụọ ya ike agọla eji m n'aka na ịghọtala ya na ọ bụ aka abụọ ka iji akpata ezinụlọ gị oge na-adịghị anya ezinụlọ gị a ga-ada gbirigide m ekpukwala na mmadụ kpaturu ya gị nwa ji aka gị mee gịnị kwatuo ya eme na onwe gị chee na mmadụ na-eme gị gị jiri aghụghọ jupụtara gị n'ahụ kemgbe ime uche jukọle kemgbe o bidoro kpawa ude agwa ka ị ga-eni nwere ọ dị ego udeduhu gị ma bụkwanụ nwoke ji nwaanyị ikekwe iwe lekchọra ndị lekchọra alo a na-emekwa arị ka anyị bịake n'ebe ụnụ nọ nwunye gị eche na ọ lụrụ elekchọra amaghị na ụmụ akwụkwọ ndị na-akụziri ịgụchala ha sensus ụmụaka agwụla nke bịara nọọsụ ọ chọrọ idepụrụ gị si achọrọ gị bịa n'ọfịs gị dedawa ya aka makwa n'ụlọ oriri na nkwari gị nye adreesị otu a ka ị na-emetọ ndụ gị redio afọ gị ọfọ na mgbede a gbanyụọ mana ịnụ na ya awụ ugwu gị n'ala nwantịntị respekt ha gara enye gị ga-ele ya wụọ ya n'ala elekchọra ịkpọrọ onwe gị elekchọra ịkpọrọ onwe gị gịnị elekchọra nyekwanụ gị nwa bụ nwoke na-ere ahịa lee ka ahịa gị dakpọrọ nwaanyị ọbịa otu a ga-efọgide ya fọgide fọjuchara ya ihe niile bunye ya ekpuo gị jara eze ya please don't break my heart gị jara eze ya you know I really love you ọ dị ego ike gwọrọ o ji abalị arụ ala marakwa na chi ga-efo mma na-eme onwe ya chee na ọ na-eme ọbọ ịbụrụ nwoke maọbụ nwaanyị na-agba n'ezi iji nwaanyị mana ị na-agba n'ezi iji di ịnọ na di mana iji ụkwụ ebi ọkazi ihe ọzọ ị ga-amata wee bụrụ ụzọ ka ị na-emepere ụmụ gị ịkparị gị mana where is the lie? Uche ka ebe achị nọ n'okwu a na ụzọ ka ị na-emepere ụmụ gị ime gịnị ịkparị gị ha elewe gị anya like uche ọ nne m na-eme ihe a ọ nna m na-eme ihe a uche ama m inwe ihe wụ na gị nwa jizi aka gị na-awụ onwe gị n'ala ebe ụmụ gị nọ na-awụ onwe gị n'ala ebe ezinụlọ gị nọ ama m ịghọta anyị nwere ka ọ dị na nwa gị bịa gwa gị okwu ma ọ kparịa gị gị na-awọ ndasị nwa gị gwara gị okwu onweghị onye nna ga-ebihevu ka onye nna nwa gị akparịa ị kwesịrị ama m na-aghọta ọ bụ eziokwu na ọtụtụ ụmụaka o nwere ndị nke nwere mmụọ mkparị mmadụ n'ime ha mana ka m gwa gị ọtụtụ ihe mere ụmụaka ji akparị ndị nna ọkwa ndị nna na-akpata ya ị ga-anọ iwu di mkpaji ezinụlọ ịṅụcha mmanya gị na-adagharị emebugharị ezinụlọ gị anọrọ aga kpọta gazie nwunye gị ha ozi zie ụmụ gị ozi si ha bịa kpọrọ ọnọdụ adịghị na ọ danyere na gọta uche otu ka ọwa anyị hụrụ ụbọchị ọwa anyị gajere ihe a
bury ya somewhere. Ya ṅụcha were isi na-atọ mbụlụ n'ala. Imagine. Onye nna m si hell. You know? Ụmụ gị abịa otu ejite gị echi gị chọwa ka e respect ya gị ọma mme. Chai. Ihe onye tụrụ n'ahịa ka a ga-eme gịnị ka a ga-azụtara ya. Nawa. Ị hụrụ agba anyị na-akpa? Agba a na-adịghị transparent ị na-akpa ụzọ ka ị na-emepere ụmụ gị sị ha ma egene kparịwa gị. Na-aghọta ebe anyị na-aga. Ị nwere ike ịdị na-eche na ị na-eme mmadụ onwe gị ka ị na-eme. Ezigbote. Ọ bụ ikwu ha na-akparị gị. Onwe nke ga-respect gị. Atọ, ike enwewu nkwuli okwu ebe ha nọ. Na-aghọta ebe anyị na-aga. Nwunye gị kwuo gị kugbuwe ya n'ihu ụmụ gị. Ị chọkwara ka ị respect ya gị. Ọ naghị agwa ọkụ like that. Respect wu reciprocal. Ị respect mmadụ eme gịnị respect ya gị. Ịkwanyere onwe gị ugwu akwanyere gị ugwu. Na-aghọta ya bụ ihe. Hello. Ihe ọzọ ị ga-aghọtakwanye gị bụ nwoke ma ọ bụ nwaanyị na-agba n'ezi wee bụrụ ikike ị nwere dịka onye nne ma ọ bụ onye nna ga-awụ n'ala. O nwere ikike onye nne ma ọ bụ onye nna nwere. O nwere ọtọriti ị nwere ebe ụmụaka gị dị ọfụ ị nwere ebe ha dị mana ị hụrụ iwere agba aghụghọ ndị a ji nọgide ha. Etebe. Gị ile nwa gị bịa na-akọrọ ya na ego iji akpọrọ ya ụgwọ akwụkwọ dị mana ị galaga were ya nye nwaanyị ọzọ. Chọọchị agbasa. Gị chee na ịkwa nwa ahụ ọfọ n'oge ọ gaghị ere. Kedu ka o si ere? Ndụ gị jupụtara otu a. Lee ka ndụ gị dị. Ike gwụrụ. Ị nwere ike ịgbanwe onwe gị eziokwu. Ibu nyewa na onwe ya agba onwe ya trọst. Ị nwere ike ịgbanwe onwe gị eziokwu. Ọwụ ọnụ ka a ga-eji agwa gị ya. Mmadụ ga-ekwu ya. Ọwụ mmadụ ga-ekwu ya. Ọ fụkwa gị ụfụ na mgbede a ma egene gbanyụọ ya. Mma na-eme onwe ya ya echee na ọ na-eme ọbọ. Onye ara ya agba gị. Nwe ihe m kwuru. Na-aghọta ebe anyị na-aga. Ikike ị nwere dịka onye nne ma ọ bụ onye nna ga-eme gịnị ga-awụ n'ala. That authority. Tụlee n'ebe iji eziokwu eso ụmụ gị eso ezinụlọ gị. Ma ọ na-adịghị gị ịkpọ nwunye gị honey biko nwere m ndidi. Ọ pụtaghị na nke taa nagide were nchọnchọ ego ala enwe nwere ihe ị ga-eme gịnị ị ga-azụtanwu anyị ga-eri. Nke nwaanyị werekwa eziokwu so gị ya gaa ahịa ya hapụ inye ya nwoke ọzọ. Welata ya ụlọ. Welata ya ụlọ. Tụlee ka marriage ahụ ga-esi adị. Ị na-aga n'anya ya n'anya. In peace. Tụlee ka ya bụ marriage ga-esi eme gịnị adị. Mana lee ndụ gị. Lee ndụ gị. Lee ndụ gị. Look at your life. Ama ebe esi etinye dị gị isi. Nke na-ewute nwu na nke na-akacha ewute m ị ga-ahụkwa onye na-agba ọkada. O nwekwara onye nwaanyị ọ na-ebu. Uche na-asụmụ na ọkada ahụ ọ gbaga. You know? Lekwa ọka na early morning before ya agawa ọrụ ọ galaga kpọrọ nwaanyị ahụ kpọ gaa ya shop ya. That small ọkada ị ka na-agbakwa. Ị ka na-agba ọkada ya adịghị otu a. Early morning before gị mapụ jere ụwa nke gị ị gaala kpararam jee burusie ya na ọkada jee drọpụ ya ebe ọ na-aga ọ lọtawakwa gị nwa ga-ebulata ya fuelu nke gị. Ikpe ya ka ya si m udu service ọ na-enye ya. You know? Ụfọdụ ndị na-agba bọsị imo nọkwa na this table. Early morning nwaanyị mmadụ eche na di ya amapụla na di ya agawala gị ịgba ụzọ di ya agawala gị chọta ihe a ga-eri ọ maghị na di ya na-ama ụzọ ka ọ gaa kpọga nwaanyị ọzọ ahịa. Early morning early momo ịmapụla ga buru nwaanyị ọzọ wụ nwaanyị gị buga ya ahịa ka ọ garewa. Gị were aghụghọ na-anọgide onwe gị chee na mmadụ ka ị na-eme. Ijikwa anya gị na-eme ihe ime. Tupu ị na-ebido rụwazie nke gị ọ kọwala 10. Mgbe ahụ okporo ụzọ agbaala chakom. Okporo ụzọ agbaala chako. Onye hụrụ gị chee n'obi gị ime ihe o. Mba, ọ dị n'obi gị onwe ya onye ma ihe kara gị nwa. Ọ dị very smart. Ịdị very smart. Very smart. Akpa gị aka n'ọnụ okwu amamihe na-adasịsị gị n'ọnụ. Okwu amamihe na-adasịsị gị n'ọnụ. Mana lewe gị. Ya bụ ụzọ niile ị na-ama n'ụtụtụ nwaanyị ọzọ ka ị na-aga ịkpọga ahịa. Enwe ka ọma. Ịkpa ya ka ị ga-emere m ihe ọ na-emere m. Ka ihe ọ na-ọwụ Chineke. Ya bụ ihe ị chọrọ ịkọwara anyị n'ụzọ niile ị na-ama amapụ n'ụtụtụ nwaanyị ọzọ ka ị na-aga ịkpọga ahịa nwaanyị na-abụghị nwaanyị gị ị na-aga ịkpọga ya ahịa free.
jisi ike ike nwaanyị ọma na-ere ebe restaurant ya nwoke ọzọ na-abịa eri nri free ya richaa ya ala okay saba ọwụ ihe ị na-achọ ịkọwa ihe na restaurant gị nwere nwoke na-abịa ebe ahụ ya richaa free ga-eso monga livam madam, that oga wey no dey pay money don come again say leave am give am water, give am this thing make I serve am. ọwụ ihe na-achọ ịkọwa ihe ọwụ ihe na-achọ ịkọwa ihe na wow na ị ka na-agba ọkada iji ebu nwaanyị free just like that. nwaanyị gị nọ n'ụlọ cheki ịma anyị sa agbacha ọsọ agụọ mine mgbe a ga-eruzi mgbe ị ga-emezi akaụntụ mma m ịghọtara ya akọwa akụkọ ya akọrọ gbago ya akọrọ gbatuo ọ dị egwu ike gwọrọ onye ka ha ma na-akụ n'isi na mgbede a onye ka ha ma na-akụ dị n'isi na mgbede a onye ka nwere ndị na-eme ahụ otu a o nwere ndị ihe ọkụ ọhụ otu a n'okwu anyị na-ekpokọta ha na-eme otu a ahụ na-agbazi ha chimchim ha na-eme otu a na-eme eke noise ka hapụ ịnụ olu anyị draiva gbalie ya elu ka ndị bakịsị ite nọ ya na-aghọta ebe anyị na-aga ike agwụla ọnwụkwa Chineke na-eme anyị mmadụ jikwa aka ya eme onwe ya o na-aghọta ya bụ ihe ụmụ gị na-ebe akwa daadị achọọla anyị n'akpụkpọ daadị achọọla anyị n'akpụkpọ mgbe ọbụla ka ị na-arụ gị bọs mgbe ọbụla ka ị na-arụ taya mgbe ọbụla ka ị naghị ekwu eziokwu ihe gị na ihe a na-agabiga nye gị na ije na-aga ị chọghị ikwu akwa ụmụ gị ọ na-emetụta gị n'obi ezinụlọ gị kwesịrị iwu first thing ị kwesịrị ibu n'obi akwụna ọya nụ ọ bụ na gịnị ka a na-akọ eni mma n'ime ihe ọwa ezinụlọ gị ka ị kwesịrị dị ibu n'obi maka achọ gị echi ahụ ka ọ wụ famili gị gị hụ grace ahụ Chineke nwere ebe ị na-esi ebe ị nọ gbafuo maka na ijila aghụghọ nọgide onwe gị na-akụkagharịzi aka ijila aghụghọ nọgide gịnị onwe gị ị naghị agba nwunye gị eziokwu isi na ị na-agba gịnị mere fon a jide gị mkpocha kedu mere nwunye gị enwe ike iji fon gị hụ ụzọ hụgodo ụzọ were ihe gị jisie ya ike ị na-arịagode arịa otu a ka ịkụ ya isi na-agba ya eziokwu gị nwa bụ nwaanyị na-agba di gị eziokwu ihe ọ dị egwu ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwute na ghọta ebe anyị na-ekwu ya rọọ mfe raw material na ghọta ebe anyị na-aga ka ọ dị ebe a ka anyị ga-enye ya rịkọm inye gị ohere ịkpọbata nye anyị ọsịsa na ajụjụ anyị ji wechaa na mgbede anyị bụ ajụjụ wee na-asị ya bụrụ na ị lụrụ nwaanyị maọbụ na ị lụrụ di nwunye gị maọbụ di gị aha gị jee gbaa wee maachị n'ezi Chineke eme ebere gị jiri anya gị otu ahụ ha gị hụ nwunye gị ebe nwoke ọzọ gbadoro ya gị jide ya red handed maọbụ gị jide di gị ebe ya na ụmụ nwaanyị ọma zegeme ndị anụ ya bịa rịọ gị sị gị forgive me ị ga-agbaghara ya ama m na-aghọta ebe anyị na-aga na mgbede ị ga-eme gịnị ị ga-agbaghara ya ọwa ajụjụ anyị ji n'aka n'ihi ya ya bụrụ na ị chọrọ ịkpọbata tinye ọnụ n'okwu ị ga-agbalị bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911-20,022 0911-20,022 maọbụkwanụ 0707-454-1014 0707-454-1014 gaa na Facebook anyị ga-ebe ahụ gaa kiriwe anyị ma zibatakwara anyị ozi ọ na-ebe ahụ ya mgbede ọma ndewo nke a wụcha ka Chineke ga-akpọ awụ nnọọ ya awee nna m ne aweela m ya ajụjụ na dachi dịka na o jụrụ m gawa ịmana na o nwere otu ihe nwoke na nwaanyị ajọ ọkụ ghọtara nwaanyị onye nọkarịla the suffering part of it igide di gị inwere nsogbu di gị egide gị nwere nsogbu ọkụ ịma na Baịbụl Mary Magdalene ọkwa egidere ọkụ ya nwoke onye na-akwara iko ha nọ ahụ ya up to today and ịma na ụfọdụ ụmụ nwoke dị ka ndị ụmụ nwoke otu anyị dị hichi ịkpa agwa ọjọọ he si man is polygamous by nature. Who told them that man is polygamous by nature? Cherekele ka anyị kwuo maka gị awụja m giri ekwe nwunye m
Adọm ga-edofe aga m ịlụ ya shu iri echere onwe ike. Agaghị m edofere ọnụ ma echere onwe m ike. Gbachie nkịtị ọ ga-otu ọ chọrọ ije dike ya dịrị ekwe ma adị na ọ chọrọ ime ya emene. Ndewo ya gaziere gị Awụja ọ n'ebe ahụ na mgbede a. Anọ m ya Uchenna Cleve Ọnụọha. Ndewo. Mgbede ọma o. Ndewo. Ala agala. Ndewo na-aga. Ọ Prince si ọjọọ abụọ. Prince ijide nwaanyị gị ebe nwoke ọzọ nọ na-agba ya enyi ma ọ bụ ijidere ya ka ya na nwoke ọzọ na-ayị, kedu ihe ị ga-eme? Ị ga-agbaghara ya? Uchenna kewe eziokwu ajụjụ gị agbara ọ kpọkpọrọ akpọ. Ọ na-adị izi nwaanyị sef ịgbaghara chọtara nwoke otu a m na ihe a na-alụọla m nwaanyị eji nwa ọ ga-ara m ahụ ịgbagha akwa nwaanyị m mana m ga-agbaghara ya mana ọ ga-eme aga m enwe trọst ebe ọ nụkwa egwekwa gị kewe eziokwu ọsọ ọ ihe togburu onwe ya mụa ama m na m ga-eme ya bikos ọ fesi m bụ ụzọ gwa Chineke na aga m lụghala nwaanyị na ihe ọbụla gbasara n'etiti atagbuola m ya ịghọtala ọ ga-ara m ahụ ịgbaghara mana ama agbaghara bikos Chineke si na ihe mmadụ gboro ole mmadụ ga-emejọ gị na Baịbụl gị gbaghara 70 times 7 ịghọtala so because of that ka m ga-eji gbaghara maka ụlọ Chineke si anyị gbaghara ịghọtala mana ọ ga-ara m ahụ daalụ ya gaziere gị. Ụbọchị ejila nwayọọ nwayọọ na-akpụwarị ọtụtụ ụmụ nwoke ji nwaanyị erugharịwala ha ka egbe achọwala ha nwaanyị a ga-ekoro. This evening mkpu ga-adakwa ka ọ dị na Facebook anyị n'ozi nke asị n'aka nke iru ka anya ọnụ ọsị Daddy Ebube na Sister Clara mgbede ọma. Oh my people with the highest vibe na ọ hụrụ anya abụọ n'anya na o dipendere Clara onye akwụ n'ebe ahụ ịkụ ọ dị egwu anya ahụ na nke gị Daniel Thompson ọ si ahụ nwaanyị ya na ọ gaghị agbaghara ya ọ chọghị ịbịa kọwa ogologo akụkọ ya bụ Daniel Thompson achịgbuola onwe ya. anyị ahụ na nke gị Liberty Uchenna DJ Liberty isi asaa ọha ji zibata ozi gị ọ si mgbede ọma ndị nke m na dịka Clara si kwuo na o dipendere simple o wee bụrụ ya. anyị ahụ na nke gị Emi Bat ọsọ uche na Clara ndewo na ịbụ Emi Dubai nwa afọ isi ukwu atọ isi n'eke dị polisi bata ozi gị ọsọ uche oge erule mgbe m ga-ekpete oke na gbasara ajụjụ anyị ji n'aka na uche eji m n'aka na anaghị m echiti on Clara ọsọ uche na ọ bụrụ na ọwa married the man nwunye ya ejide ya na ọ ga-ala na ọ jidekwanụ gị ya mee gị ihe gịnị ọ masịrị ya na indeed o nweghị garanti mmadụ ịhapụ nwunye ya ma ọ bụ di ya jee na-agba n'ezi. ọsị ya gaziere anyị ahụ na nke gị Ivi Ezinne ọsị mgbede ọma ezigbo chọọyị m mkpuchi ma Uchenna ọsị mgbede ọma yu na si na okwu ọ chọrọ ịrụtụ aka emetụtaghị okwu anyị ji n'aka na mgbede a na n'agbanyeghị mmachi amachiri ndị ụlọ akwụkwọ nọziri na praịmarị skuul gbaa gburugburu steeti a ịdị na-eme graduation na ụmụ nwanne ya nwaanyị aka nọkwa na-anapụ ha ego maka graduation na Federal Polytechnic Nekede. o nwere ka o si rụtụ aka na o nwere ụlọ akwụkwọ kpọrọ aha mana ọ sị anyị mee investigation anyị. ọnwụ dị naanị ụlọ akwụkwọ ahụ ọtụtụ ụlọ akwụkwọ ka nakwa na ego for graduation mana amachiele gọọmenti steeti a amami ghọtara ọ machiele si emezila graduation ọta amami emere ka ga-etinye na school fees ha. o nweghị ihe ị ga-eme n'ọnwa nduru anya pụọ ya na akpa egusi ọkwa anyị anụ na ndị nke ịga n'ụlọ akwụkwọ Federal Polytechnic Nekede biko ndị ọ dị n'aka nyonye na anya na ndị na-ede projekti egbugo ha achaala ndị isi charara m jukene ndị na-ede projekti ego ole ha na-akpọ maka projekti ọkwa ọnụ ka a ga-eji ekwe ihe a ka ọ dị Ernest Jude Ọdụnze ọsị mgbede ọma ochie na ọ ga-afọgivu ya ma ọ bụrụ ma o gosipụta mmụọ mgbaghara. Nkechi Ọhịa Agụ ọ sị to forgive is a man to forget bụzi ihe dịara Chineke ime. ọ n'ebe ahụ na mgbede a Uche na Clara ndewo.
ọwụ nze ka nze keneshi chọkwa ụmụ chọkwa na rugo ebikọrọ ikeduru akpọ ijide nwunye gị ebe nwoke ọzọ nọ na-agba ya enyi m ị ga-agbaghara ya gas njide nwunye n'ebe nwoke ọzọ nọ ya n'elu ọ ga-eshika ya mechaa ọ ga-eshika aha lawa nwunye m njide kwena m ọ gakwa eshika aha la agaji asọ chọta ọchọ gị na-adata ebe a ma iwu megidere na nwaanyị ọbụla jidere di ya mevụọ di ya ga-alarịrịla ka ahụ a na-emeta ya a na-ekpeta ya na ekele Maria nwoke ọbụla jidekwe na nwaanyị ahụ ga-alarịrịla n'ihi na ya gbachie nkịtị were ego ahụ agakwe nwunye di ya ihe nyere di ya 6 months di ya ha nwụ di ya erighala ego nwaanyị ahụ n'aka nwoke ahụ nyere ya ihe nyere ya 6 months ya daa stroke mpụ anya ị na-agazi stream akọsị ya daa stroke ya na-ajụ gị ga-afọ gị ibi ya afọ gị ibi ya daa stroke ọ n'ebe ahụ na mgbede a ị ka nọ ya? Ana m eche ka mgbanye redio. Ọ dị egwu. Gaa n'ihu. Clara, good evening. Mgbede ọma. Ihe onye ọbụla na-ekwu awụrụ m just kpee ekpere ka ọ ghara ịwụ nwụrụ awụrụ na-enweghị ihe ịma ị ga-eme ihe nọ na marriage siri ike chere ka anyị sigode n'oge nwa ị ga-eme gịnị? o mebiele onye ọbụla ga-awụrụ onwe so onye o jide mma ọ dịghị mma nwoke ma ọ bụ nwaanyị imebi that trust ọ dịghị mma tọ ihe ọbụla nwere ike ịgwara ntị gị ime ụdịka ihe a is better na ese elegawa ịchọ awụzi eso iko ka ị chọrọ ịkwa gị gakwara karịa na ị nọ na marriage ịwụ nwoke ịwụ nwaanyị gị na-ebigharị aka is not good. Chineke megidere mmụọ ala megidere ya ọ dị nwoke bidoro na-ebigharị aka ma nwaanyị bidoro na-ebigharị that marriage agwụla. Ndewo ya gaziere gị nọ ọ ga-abụ ihe jọgburu onwe ya na mmadụ ga-eticha agbalanazi ọgba ka ireta aba ọjị ticha ihe a niile ya bụrụ nwaanyị ka ị ga-aga itinye ya na wao nwaanyị ọma isi kpacha isi ya niile ya bụrụ n'aka nwoke oh no o nwere ka ọ dị nwoke ọma isi salary a kpọrọ gị 3 days ago iso na ọgwụla just like that isi ji ya rụọ gị bọs chere kene isi gịnị riri ego ahụ ha na wao ọkwa ọnụ ka a ga-eji ekwu ihe a ike agwụla gaa n'ihu were ozi na Facebook anyị nwaanyị ọma ozi nke si n'aka Chibesi Simon ọ si mgbede ọma Ọgụche na Beautiful Clara si Owerri na site na Owerri ọ sị na ya sikwa na ọjị na-ezibata ozi ya na mgbede a ọ sị gbasara okwu akpụ n'aka na mgbede a gbasara okwu anyị ji n'aka na mgbede a ọ sị na ọ na-ekpekwa ekpere na ịhụta ihe ahụ ga-eme ya o maka na eme gị na o shigbukwara onwe ya n'ike akwa ịhụrụ ụdị ihe ahụ ime gị na ọra gbukwara onwe ya n'ahụ ịmaka onye ọbụla ga na-asị ome ma ọwụrụ m mana mgbe o mere gị n'ahụ ga-ajụ gị oyi ọ sị na ọgodo nne ya nwa na onwe ya gbaghara onye ahụ na ọ ka ga-anọ ya n'obi ọ dị egwu n'ozi kasị n'aka Solomon si na kansụl ime obodo Ọgbakụmba Itolu zibata ozi ya na mgbede a ọ sị mgbede ọma nye anya abụọ ebe a ma ọ sị na ya ohi awụ izizi ya ịbịa nnọọ sonyere anyị na ya bụ ihe omume n'aka si n'aka Williams Wisdom Dike ọ sị ịhụrụ alụmdi na nwunye ọ dị ka alibasa o ji eke eko na ọ dị ka onye ọ sị na ọ bụrụ ma nwaanyị jide di ya na ọ ga-ala di ya ejide nke di ya ejidekwa ya nwa na nke nwaanyị ga-ala n'ịgbaghara na ọgwụkwa ihe dịrị ilo mana ihe niile nwere ogo na-awata nke a bụ uchere obi gị uche onye adịghị ya njọ mgbede ọma ọ ka n'ebe ahụ Good evening, sir. Evening. I'm ekelekwa Aunty Clara nwaanyị Jide. Mgbede ọma nwaanyị ọma. Yes, ma. Ihe ntụnye nke m wụ asụ na mgbochi ọrịa ka mma karịa ọgwụgwọ ya. Ị gaa n'ọtụtụ ezinụlọ taa ị ga-ahụ na ụmụ nwoke anaghị eplay ibia role dịka o kwesịrị. The same thing ebe ụmụ nwaanyị nọ. Like enwe ọtụtụ ụmụ nwoke na-anaghị abọda ha na-achọ ịma ma ihe oriri ọ dịrị ụmụ ha early morning ha agbalaga
hapụ nwaanyị chi elu ya eche ala isi na-agba ya tuba nta ya ụdị ihe a na-edubacha ụfọdụ nwaanyị n'ọnwụnwa so ọ bụrụ na anyị ga-enwe ike play ya awa rol nwoke play ya rol ya nwaanyị play ya rol ya ọ ga-eme ka ihe dị oke a ghara ịdị n'ezinụlọ n'ihi na asị ọgwụgwọ ọrịa mgbochi ọrịa ka mma kara ọgwụgwọ ya mana ọ bụrụ ụdị ihe aha dị uche obi ma ọ ga-adị mkpa ka ha gbaghara onwe ha mana ha gbaghara onwe ha ọ ga-adị mkpa na onye ahụ mere ihe ahụ agaghị eme ya ọzọ maka o mee ya ọzọ ọ ga-adịzizi ka ọ kpacha anya na-emezi ya ihe ahụ ntụnye nke m ya dịrị mma ya dịkwara gị mma nwaanyị ọma na Facebook anyị ozi nke a si n'aka ezigbote oyime m si tutupik nwoke ọma ya gaziere gị nọ ọsọ Uchenna alịkwalụ dị na nwunye ndị mmadụ Don Ike ọsọ uche na ọnwa jide ya na ọ ga-ala ọ gaghị abịa dị ịbịachiwa ya ugboro abụọ o jide nwaanyị ahụ ọ lara ala ụla o wee bụrụ ya Ikechi nọ nso Violet ọ sị na ọ ga-agbaghara ya maka ụmụ ya mana ọ gaghị echefu na lọvụ o nwekwara n'ebe onye ahụ dị ọ ga-agba bi ka mmiri ịhụna n'isiokwu anyị ka ọ dị Igbo mọrọ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere gbapụ ya ọsọ jee wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharị gịkwa ntị agha na-ekwu agha na-aka bụ ka ala wee nwee ike mee gịnị dị mma gị bụ nwoke na-agba away match sepụ aka enwe n'ofe tupu ya aghọrọ gị aka mmadụ gị bụ nwaanyị na-agbakwa na away match sepụ aka enwe n'ofe tupu aghọrọ gị aka mmadụ nọrọ ebe ahụ oge na-adịghị anya ị ga-anụ olu m dịka m ga-ewetara gị akụkọ ụwa n'uju ya agagharịkwala Echo FM 100.7, the fresh news people. ọ kụọla kpọmkwem elekere 6 nke mgbede n'ụlọ mgbasa ozi Echo FM 100.7 Owerri anyị gbamụrụ nze ma mụ ọzọ a sị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kwara oge ya o were aka ya daara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịa gbaa ma ihe riri n'ikpeazụ gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Mọnde abalị 6 nke ọnwa 7 afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Nkwọ na Mbọ gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara nnọọ lechaa anya wee si oke ka m malitekwawa okpo na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ na Peter Obi agwala onye isi ala Tinubu si ya gbaa arụkwaghịm ị ga-anụrụkwa na ozu ndị mmadụ agbaala kasa n'ihe mberede okporo ụzọ mere na steeti Kwara ị ga-enwekwa ohere nụrụ na Nema awụsala ọwa n'ịgbara mba Brazil bọọlụ mgbanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa onye unu ga-anụ ya bụ mụnwa na onwe m Uchenna Clever Ọnụọha nwa amadi ga-eji ọkọlọtọ otu pati Nigeria Democratic Congress bụ NDC azọkwa onye isi ala Nigeria n'afọ 2027 na-abịa abịa bụ Peter Obi apụtala kụwa aki nsugbeduwam ma gwa onye isi ala Tinubu hoha si ya gbaa arụkwaghịm ma ọ bụkwanụ ya eso na azọkwa onye isi ala Nigeria n'afọ 2027
n'ihi ịkụ afọ n'ala o kwuru na ọchịchị onyeisi ala Tinubu kọrọ. N'akpụkpọ ozi onye oti mkpu ya bụ Peter Obi bụ nwa amadi aha ya bụ Idris Zekeri wepụtara ọha na eze n'ụbọchị taa bụ Mọnde. Peter Obi nọ na ya bụ akpụkpọ ozi kwuo na ọtụtụ ihe ndị na-emegasị n'ala anyị bụ Naịjirịa bụ nke gụnyere okwu gbasatara ọnọdụ enweghị nchekwa ya na okwu gbasatara nrụrụ aka bụ ihe kpalitere ya o ji kpọọ okuku onyeisi ala Tinubu gbaa arụkwaghịm. Na ya bụ akpụkpọ ozi Peter Obi chetara ọha na eze na mgbe a tọrọla ụmụ akwụkwọ Chibok n'afọ 2014 gara aga na Tinubu kpọrọ oku mgbe ahụ ka onye bụ onye isi ala Naịjirịa mgbe ahụ bụ Goodluck Jonathan gbaa arụkwaghịm. Peter Obi gara n'ihu kwuo na n'ihi ya na onye isi ala Tinubu kwesịkwara ịgba arụkwaghịm n'ihi ntọrọ atọrọla ụmụ akwụkwọ na ndị nkụzi na steeti Ọyọ bụ ndị ka nọkwa n'aka ndị tọrọla ha ruo taa. Mpịtịmpi ekweela na steeti Ọyọ dịka ndị uwe ojii steeti ahụ gara aka ka egbe penwuru otu mmọnwụ ọwụ ama dịka mmọnwụ Asoleke n'ihi ogbugbu a sị na mmọnwụ a gburu otu nwoke ọwụ dị afọ 24 aha ya bụ Sefiu Kehinde dịka a na-agba mmọnwụ n'otu ebe ọwa ama dịka Labiran bụ nke dị n'Ibadan bisi steeti Ọyọ. Ndị uwe ojii steeti Ọyọ site n'ozi si n'aka onye otimkpu ha bụ DSP Ọlayinka Ayenlade kọwara na ha amalitela ime nnyocha gbasara nke a na ka ọ dịkwanụ na ha ka nọkwa na-agbakeri ala ịmara kene ka ha ga-esi anwụchikọ mmadụ 4 bụ ndị akụkọ kọrọ na aka ha dịkwa n'ogbugbu egburu nwoke a. Ka nke a na-ewu gọọmenti steeti Ọyọ esuola aka n'ala dee n'ire ibili megide ihe ọbụla bụ agba omekome na ya bụ steeti Ọyọ. Chi ewerela ehihie jie na steeti Kwara dịka opekata mpe mmadụ 15 15 people tụfuru ndụ ha ebe mmadụ 17 17 people nwetara ihe mmerụ ahụ ha ka gịnị n'ihe mberede okporo ụzọ mere n'okporo ụzọ si Ọgbọmọ gawa Oluru bụ nke dị na kansụl ime obodo Ilorin South nke steeti Kwara. Ya bụ ihe mberede okporo ụzọ bụ nke metụtara ụgbọala ekwuterela ha ka gịnị ka akụkọ ọkọrọ na o mere dịka ọ fọdụrụ nkeji 28 ka ọ kụọ elekere 3 nke ụzọ ụtụtụ ụbọchị taa bụ Mọnde. Ka ọ dị otu ọrụ nchekwa okporo ụzọ FRXC na ya bụ steeti Kwara apụtala mee ka ọha na eze mara na ya bụ ihe mberede okporo ụzọ metụtara mmadụ 48 48 people na mmadụ 15 nwụrụ ebe ahụ pee. Mmadụ 17 enweta ihe mmerụ ahụ dịgasị iche iche ebe mmadụ 16 lara na nta na-enweghị ọkụ ọbụla kọrọ ha. Ka ọ dị ya bụ otu ọrụ nchekwa okporo ụzọ FRXC na steeti Kwara apụtala kọwara ọha na eze na ihe kpatara ihe mberede okporo ụzọ a bụ n'ihi ike ọgbụgbụ bụrụ onye ọkwọ ụgbọala ekwuterela ahụ bụ nke mere o ji rahụ ụra dịka ọ na-anya ya bụ ụgbọala ekwuterela. Ụlọ ọrụ na-ahụ maka mmanụ ụgbọala n'ala anyị bụ Nigeria National Petroleum Company Limited maọbụkwa NNPCL n'aha mkpirisi bekee ebutu ha n'ọnụ ego ha ji ere mmanụ ụgbọala nke ha bụ nke na-eme ya ugboro abụọ ha na-ebutu ya n'ihe na-erughị izu ụka abụọ. Ihe nchọpụta ndị nta akụkọ mere gosiri na ya bụ ụlọ ọrụ na-ahụ maka mmanụ ụgbọala n'ala anyị bụ NNPCL si n'otu puku naira narị naira abụọ na naira 1210 naira butu ọnụ ego ha ji ere otu lita mmanụ ụgbọala nke ha ma na-erezi ya n'ọnụ ego otu puku naira otu narị naira na naira 50 1150 naira maka otu lita. Ihe nke a pụtara bụ na ya bụ ụlọ ọrụ na-ahụ maka mmanụ ụgbọala n'ala anyị bụ NNPCL ji naira 60 naira ji butuo ya bụ ọnụ ego ha ji ere otu lita mmanụ ụgbọala nke ha na nke ikpeazụ a. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na mbutu a NNPCL na-ebutu ọnụ ego ha ji ere mmanụ ụgbọala nke ha na-abịa dịka o mechara abalị ole na ole. Ụlọ ọrụ Dangote bụkwa ebe a na-esipụta mmanụ ụgbọala butuchakwara ọnụ ego ha ji ere mmanụ ụgbọala nke ha ma na-erezi otu lita nke ha n'ọnụ ego 1,000 naira na naira 75 1075 naira maka otu lita. Ka nke a na-ewu akụkọ a nụrụkpuru
na ihe kpatara ya bụ ụlọ ọrụ na-ahụ maka mmanụ ụgbọala n'ala anyị bụ NNPCL na ụlọ ọrụ Dangote bụ ebe a na-esipụta mmanụ ụgbọala ji ebutu ọnụego mmanụ ụgbọala nke ha n'ike bụ n'ihi nritu ọnụego eji azụta mmanụ crude rituru gbaa gburugburu ụwa. Ọchịchị etiti Naịjirịa adụha na ụmụafọ Naịjirịa bi na mba South Africa ndụmọdụ ma gwa ha na ọ bụrụ ma ha chọpụta na ndụ ha nọ n'ihe ize ndụ na ya bụ mba South Africa na ha kpara ngwongwo ha sonyere ụgbọelu ọchịchị etiti Naịjirịa ga-ebute na ya bụ mba South Africa bụ ụgbọelu ga-awụcha na ya bụ mba South Africa n'abalị 10 nke ọnwa Julaị a anyị nọ n'ime ya maka ibulọta ha n'ala anyị bụ Naịjirịa. Ọ bụ onye minista n'ala anyị na-ahụ maka ihe na-eme na mba ndị ọzọ bụ Bianca Odumegwu Ojukwu bụ ya mere ka ọha na eze bụ ya nyere ya bụ ụmụafọ Naịjirịa bi na ya bụ mba South Africa ndụmọdụ a site n'ozi o zipụrụ n'ọdọ nzirịta ozi X ya n'ụbọchị taa bụ Mọnde, bụ ebe ọ nọkwa mee ka ọha na eze mara na nchekwa ụmụafọ Naịjirịa bi na mba South Africa ka nọkwa na-echu ọchịchị etiti Naịjirịa ụra. Ya bụ Bianca Odumegwu Ojukwu gwara ụmụafọ Naịjirịa bi na ya bụ mba South Africa na enwere ike idochi anya ngwongwo mmadụ nwere mana na o nweghị ihe a ga-eji edochi anya ndụ mmadụ. Nwa amadi ama ama ji agbara mba Brazil bọọlụ bụ Neymar Jr. anọrọla n'ụbọchị ụnyaahụ bụ Sọnde mee ka ọha na eze mara na ọ wụsala ọwa n'ịgbara mba Brazil bọọlụ. Mwụsa ọwa Neymar na-abịa dịka mba Norway jicha ọkpụ goolu abụọ asọtara naanị otu ji merie mba ya bụ Brazil n'ụbọchị ụnyaahụ bụ Sọnde n'ama egwuregwu MetLife Stadium. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ya bụ Neymar a na-ekwu okwu ya bụkwa na onye dị afọ 32 32 years bụ nwa amadi na-agbara mba Brazil bọọlụ kacha sonyere mba ahụ goolu. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ o zochala ma gbachaa asị ebe ọkụ nyụrụ si wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị goziri ntị nke ọma na mgbede a, ị ga-anụrụ mgbe m wetara gị akụkọ kwuru na Peter Obi agbala onye isi ala Tinubu si ya gbaa arụkwaghị m emekwara nke ịghọta na ozu ndị mmadụ agbaala kasa n'ihe mberede okporo ụzọ mere na steeti Kwara. Emekwara nke o doo gị anya na Neymar awụsala ọwa n'ịgbara mba Brazil bọọlụ. N'aha ndị odee nke ụlọ mgbasa ozi redio anyị bụ ndị aka na-awọ nkọ bụkwanụ ndị ji nwayọọ chịkọba akụkọ a, ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngara mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị. N'oge na-adịghị anya mụ na nwaada Clara Nwokeọcha ga-alọghachi ịbịa lee ya bụ ụdara anyị tanyere eze razie ya ka ọ dị dadarara n'ihi ya ka ọ dị. Nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. You love music? You love Echo FM.